Ndị be anyị daalụnụ. Ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma. Onye ọbụla zalụ nke ochie. Afa m bụ Ike Agbo. Unu elotakwala afa m. Afa m bụ Ike Agbo na ọnụ. So mụ na obele nwa m nọ na-egwu egwu na park. Omekanne bịa kene ndị YouTube. Mụ na obele nwa m bịara n'ote igwu egwu na park. So nsi ka njiri opportunity a kene unu na otega ezigbote aka. Olugie dịka ebe 2 or 3 weeks ntị ebede video na my channel. So papa, kedu ihe na-eme? Obele nwa be m na-asụzikwe n'Igbo. Ọ na-amụta Igbo very well. Otu abụọ, papa si otu abụọ atọ anọ ise isii asaa asatọ itenaanị iri. Nwa be m na-amụta Igbo very well. Catch them young. All the secret. Catch them young. Ibido n'oge kuziwelu ha amụta. Ọkwa eto shadi. Just like na mmadụ na-eto na village ebe a na-asụsụ sọ native language eji malụ ndị village. Nwa anụ tonite ọ na-asụ village ahụ. Eto ahụ ka ọ dị. M na-eji Igbo agwa nwa be m okwu. O mee ihe nkwulu. So ọ na-anụ Igbo. Yetago. Ma onye be m na-anụkwu Igbo asụ Igbo. Ime ebe m abụla onye Igbo mana emego m ya ọbụla onye Igbo na ọ dị gị integrated, ọ na-anụ Igbo. Amụkekwan. So nsi ka mụ na unu kparịkọta n'ụta ka unu fu environment, ka unu fu ogbe ebe m bi na park ebe anyị na-apụta na-egwu egwu oge ụfọdụ. So ka nkene unu jisikwe n'ike na-asụ n'Igbo, na-amụta n'Igbo, na-akụzili na ụmụaka unu Igbo. Banye na ụmụaka unu baanụ ha afọ Igbo, ha sụwa Igbo n'Igbo amaka. Igbo amaka nọ. Ka anyị dị proud of ihe anyị bụ. Nke bụ na mmadụ ya abụ nwa afọ Igbo, ifele a na-eme anyị sụ Igbo, ọ na-aza afa ndị fele ikpọ afa gị mmadụ ama mma ihe omini. Ịghọtago? So ka anyị sụwa n'Igbo anyị bụ ndị Igbo, anyị ga na-asụ Igbo. Igbo amaka nọ. Nna anyị onye ọbụla ka anyị jisi n'ike sụwa n'Igbo, banye ụmụaka anyị afọ Igbo, na-asụ n'Igbo na Igbo amaka nọ. Biko nụ na-ekwuzienụ na ihe ọkụ onye ọbụla unu ma Nnamdi Kanu, right? Nnamdi Kanu na-eme ihe Biafra. Ndị ụfọdụ chee na Nnamdi Kanu nọ alone. Nnamdi Kanu anọkwa alone o. Onye ọbụla like kwala ihe Nnamdi Kanu na-eme, including me. Evu m ihe Biafra n'ishi. Na evu m ihe Biafra n'ishi does not mean that na abụ m erezist. No. If you are thinking it that way, you are getting it wrong. And I achọkwa na ịma na ị na-think ya that way. So negodi ọkụ ifulu ebe nọ na ihe a bụ obodo oyibo na ngwongwo alụlụ ebe ụmụaka na-egwu egwu. Ihe a niile ị na-afụ ebe a bụ ebe alụlụ na paakị ebe gị na ndị be gị ga-afụta. Ọkụ na-ewu n'enu, ikuku dị, atieche trees, ukwu osisi a tiechela ebe a tieche ya nọmba. A na-agba ukwu osisi ọgwụ ka mmadụ ukwu osisi alụ, a na-ama ukwu osisi mma. Ịghọtago? So ihe a ka a na-achọ ka Afrịka bido mewe. Ọ bụrụ na Africa, for example, Nigeria adịghị all those things, we have to clamor for Biafra. And the person is right. Papa kedu ihe na-eme? Itiekwana ya n'ọnụ inugo. So and though you're on the right, I say IPOB, some people eche na IPOB na-ewe ndebe IPOB iche. Ihe IPOB pụtara bụ indigenous people of Biafra, meaning that na ọ bụrụ na isi na Biafran zone, whether Bayelsa, whether Port Harcourt, whether Enugu, whether Ebonyi,
whether anywhere at all bụ old Biafran region na ịbụ onye IPOB or ihe pụtara indigenous people of Biafra onye ọbụla. So ịgbafụkwa na onwe gị si na isoro na IPOB ada egbu mmadụ, IPOB ada apa egbe. Ndị na-apa egbe even self ndị be ha arafubelu ha. Ndị Fulani herdsmen for example na-evu egbe, ndị Boko Haram, ndị ugwu be ha dị proud eme na ha na-edifend ha, not to talk of gụwa na onwe nke gị ndị nke bụ na ada apa egbe, ha ada egbu mmadụ, ị na-eme na ị na-eme ifele ma enu gị ebe a na ịghọta gị eweli ifele papa itekwu na anything n'ọnụ. Move there, my friend. Don't move it. Okay. So ọkụ anyị niile bụ IPOB, udo ka anyị ji nọrọ, anyị ada achọ mmadụ okwu. Ihe anyị chọrọ bụ ọganilu Afrịka. Okay. Ọganilu Afrịka ka anyị na-achọ. Ka Chineke nọ elu unu niile. Daalụnụ. Nekwenụ ka obodo Igbo ji ama mma, ọkwa unu fụlụ ebe niile. Ọ na-anọ m na paakị ebe ike ọ bụ na unu ada afịa ọfụma. So ebe niile na-ama mma. Ihe a ka a chọrọ ka Afrịka mee. So Afrịka dị taa. Onye ọbụla anọlụwa ya wee dowe kala ị na-ekwu okwu Biafra. Mana ọ bụrụ na Nigeria for example achọrọ ide taa, we begin to look for our own way. Ka anyị je n'ọlụ ụwa anyị. We are tired. Ngwajisi na ike ndị be anyị lotekwanụ ka unu kpọ mee nke a na-akpọ subscription. Subscribe on na channel a for other news, for other videos. Ngwadalụnụ. Ka Chukwu okike abịa ma gozie unu niile. Ise.